Enugu nke ọma maọbụ na ịbụ nwa afọ ala Enugu, ị ga-ama n'ebe a nọ kịta bụ ebe a na-akpọ ile anya. Ị ga-ahụ na aha ha bidoro na gịnị. Ka anyị kene Jehova maka onye ndu ọ nyere anyị. Ọkwanụ Sullivan Chinna ọtalụ dị n'eke. Ndị Enugu ndewonu, alanụ, dejenu. Tata anyị eburula bata na Ọfọtụ nke bụ steeti Enugu. Enwegasịrị ugwu dịgasị iche iche na ndagwurugwuru dịgasị iche iche na steeti anụwa. Ile anya, ị ga-ahụ na aha ha bidoro na gịnị Enu, ewetinye ya gịnị bụ. Enu ahụ bụ n'ihi na ndị ọcha gbara ya bụ aha mere gịnị amaghị akpọpụta mkpụrụ okwu abụlụ. Ọ bụrụ na ị bụ onye mara Enugu nke ọma maọbụ na ị bụ nwa afọ ala Enugu, ị ga-ama n'ebe a nọ kịta bụ ebe a na-akpọ Otigba Junction, ebe enwegasịrị ihe akpụrụ akpụ dịgasị egwu nke na-enyekwa gịnị obi aṅụrị, nke na-ezipụtagasị ndị na-eme gịnị ndị na-eti ịgba. Mana onye nọ n'oche kịta amụma na-emepụtara anyị ihe dị mma na steeti Enugu bụ His Excellency Dr. Barrister Peter Mba, nwoke dị egwu na-akpụ ike dị egwu. Otu agwa eji mara ndị steeti Enugu bụ agba na-acha edo edo. Ile anya, ị ga-afụ na ụgbọala eji achụ nta ego na-achakarị edo edo na steeti anyị bụ Enugu. Steeti anyị bụ Enugu. Ile anya ugbu a, ị ga-amata na ebe anyị nọ bụ ebe New Haven Junction. Onye ọbụla na-emebe ọfụma, onye ọbụla nwebe aṅụrị ihe. Enugu State nọ mmalụ mma. Ka anyị kene Jehova maka onye ndu ọ nyere anyị. Ọkwanụ Sullivan Chinna ọtalụ dị n'eke. Ka anyị jewe Enugu, ka anyị jewe Enugu, ka anyị jewe Enugu, ka anyị jewe Enugu. Ịbata Enugu, obodo oyibo. Obodo oyibo. Ịbata Enugu, obodo oyibo. Enugu State, obodo oyibo. Ka anyị jewe na achara layout. Ebe amụrụ flavor ma mepere tinyere m rice and beans kwapụ ọkụrụ na ọka ehi. Ka anyị jebe New Haven, ka anyị jepasa na nke ajị ya. Ụmụ nwaanyị a na-ebugharị ife, ndị gaisi ya na-achagharị anya. Otigba Junction ma ị batara nwa amasaka eluzie ka isi dị awa ebe anyị nọ ugbu a bụ n'ọnụ Asata. Ile anya, ị ga-ahụ akpụrụakpụ na-egosipụta ihe dị iche iche. Ile anya nke ọma, ị ga-ahụ ebe ejiri akara nsibidi wee zipụta ihe ederede n'ahụ ya bụ gịnị akpụrụakpụ nke na-ezipụta gịnị asụsụ Igbo nke ndị Igbo ji emekọrịta ma na-enwe mkpakọrịta n'etiti onwe ha. Na mgbe gboo, ụfọdụ mmadụ ga-asịkwa gị na ndị Igbo enwere asụsụ ha ji ede ihe maọbụ na-ezipụta echiche ha. Lekwa anya mara na ọ bụ nsibidi a bụ ụzọ ochie ndị Igbo ji ezipụta gịnị. Ile anya, ebe anyị nọ ugbu a bụ ebe a na-akpọ Hotel Presidential nke bụ ụlọ oriri na nkwari nke dị na steeti anyị bụ Enugu. Ile anya, ebe anyị nọ ugbu a bụ ụzọ na-eje ebe n'ụlọ ndị na-achị steeti Enugu nke a na-akpọ Government House. Ị ga-ewere anya gbara onwe gị ekeresimesi. Otu ahịa pụtara ìhè na steeti Enugu bụ ahịa Ogbete nke dị na Holy Ghost na steeti Enugu. Ọ bụ ebe anyị na-azụta ihe anyị na-eri nke na-eme ka anyị na-akọ mọrọmọrọ kwa ụbọchị. Ebe a ka anyị ga-ejedobe maka ihe gbasara steeti Enugu. Ka ọ dịnụ, ya gaziere gị.